Naira ejiri m ego m enye ya fụ maka lafụ one maka chukwu nọkwa na anụ Ọ na-anụsị n'ọgụ, ọ na-anụsị Onye n'ọgụ. obodo, Anọ na lent. onye Ọ obodo na-anụsị n'ọgụ. Ọ na-anụsị n'ọgụ, anọ na lent. Amụ ka ya na-egbu onye obodo. Anọ na-anụsị n'ọgụ, Onye anọ na obodo lent. aka ya na-egbu. Ọkọ nke nwa, sorry. Ọ na-anụsị na anọ na lent. Ka ihe ọsị. Onye obodo. Nwoke ọgwụ afọ ime. Onye obodo, ahụ m this gear. Ee. Ekwuche price, ọsị m 10,000. Ee. Ịmakwụna m na like yala, true to God, ọra na eze makwụna m na like yala. Ama m, ọ ndị obie. Ovie elu n'ụlọ ka m metụ ala nkwụrụ obi akacha, ka m metụ ukwu akacha. Maka gịnị Ọsị m nọ lele nwa. Election rigging. Thank God, ọgwa rigging. Rigging. Etu ka si wee nọ ụgbọdo oge 5 minutes enyụrụ afọ. Adị ma na egbu oge. Ana m egbu oge, ụwa niile makwụ. Epela ala. Apị nkwụ m. Ịnwa na-ekworo okwu ya. Ịnwere aṅụ. Anwụ ọgwụ. Ịmị na anị. Amị Isi ikwu ya gwuo egwu. Ọ bụ na nji. Mana alapụgoro ya aka fes, sapụrụ ya aka. Afụ m. Akwụrụ okwu ya. Ọ na-eme. Chere, ọ bụla na m nwụrụ dị ala. Chere, ama m ebe obi. My money. Ama m ebe obi. I said my money. Ọ bụla ọ bụ mmiri ala. Chere nụ ka mkpọ. Nwoke ọgwụ afọ ime. N'ala m anwụrụ anwụ. Ngwa bịa n'ọbụla ala ka nwa ka ijide phone ka ọ bụrụ nke m ji.